Igbo bụ Igbo, ndewonu. Anyị nọ na Sacred Heart Catholic Church, Ojota Ogudu Road, ebe a na-eme Harvest and Thanksgiving n'ụbọchị taa nke ndị Igbo, maka na-enwe harvest dị iche iche. Nke ndị Igbo nke ụbọchị taa wụ ka a gaa n'ubi weta ihe dị mma ga-eji enye Chineke nna otito. Cheta na aha m bụ Chinwe Ebili. Ka anyị baa n'ime ka ihe ndị Igbo ji bi inye onyinye. Anyị ka nọkwa na Isi Mbido TV. Anyị na-abịa. Ndewo. Nne kekwe n'afa gị? Afa m bụ Mrs. Vivian Anetu. Ọ dị mma. Biko kedu ihe na-eme ebe a n'ụbọchị taa? Ihe anyị na-eme, a na-akpụ ya Igbo Harvest. Anyị na-eme ya ahọ niile. So ọ ihe anyị na-eme n'ụbọchị tata. Ọ dị mma. Nne, ọsọ ndị Igbo ndị na-eme ikele Chineke n'ụbọchị taa, maka anọ m na anaghị aga n'ubi weta ihe nọ n'ibi jee na-ekele Chineke. Ọsọ ndị Igbo kewe ndị obodo ọzọ. N'ụbọchị tata bụ maka nsọsọ ndị Igbo, all the regions dị n'ala Igbo, Enugu State, Anambra, Ebonyi, Abia na Imo State. So anyị na-etikọta ọnụ jikọta aka ase ofu ụmụnne wee na-eme harvest ya n'ụbọchị nke tata, Igbo Harvest. Maazị ndewo. Ndewo. Ọ dị mma. Maazị kekwe n'afa gị? Afa m bụ Ọnọchie Obinwa. Ọ dị mma. Kedu ihe na-akpọtụ ebe a? Kịta ahụ m na ndị yi isi agụ dị iche iche, ma ndị yi George, ma ndị yi okpu ndị nze. Biko ke ihe na-eme? Ife na-eme taa bụ maka ndị Igbo, nke a na-akpọ
Southeast Regional Harvest n'oyibo. O wee bụ mbọsị eji akwado ndị Igbo niile nọ n'ụka a na-akpọ Sacred Heart Catholic Church Ojota. Mbọsị ndị Igbo nọ na obi a ga-apụta kwado otu ha si eme ife. Nne a na-esi, ụdị akwa a na-eyi, ifu ife kpọtụ n'ime ụlọ ụka na ọ dị egwu. So anyị na-ekene Chukwu na taa bụ ezigbo ụbọchị na ife niile eme taa daba. Ọ dị mma ihe nọ na n'afọ niile ka ọwụ ofu afọ na afọ abụọ ka otu na-esi eme ya. Mba, a na-eme afọ ọbụla. Anyị mere afọ gara aga, mee ya afọ na-abụọ gara aga. So ife a ga na-emezi afọ kwa afọ. Sa ndewo. Ndewo. Sa kọwatụba ya onye iwu. Afọ mbụ bụ Sir Louis Uzoma Okere. Ọ dị mma mana ebe a niile mkpọtụ na nhawa ka ihe na-eme n'ụbọchị taa. Anyị na-eme mmekọta iminye onyinye na ụlọ ụka Thanksgiving for ndị South East. Anyị na-enyere ndị Sacred Heart Catholic Church Ojota aka. Ndewo nwaanyị ọma. Ọ dị mma. Sa ka ekwe na ihe eji mara gị. Eji mara nwe enyi ọha Chris A.E. Anyanwụ. Ọ dị mma. Na kedu ihe na-eme n'ụbọchị taa? Ndị Igbo ndị bi na Lagos na Catholic Parish of Ojota Ogodo. Ụbọchị taa ka ha na-eme emume harvest nke ndị si South East bịa na Lagos.